اعلم أنه يجيب على كل مكلف أن يعرف ما يجيب في حق مولانا جل وعلا وما يستحيل وما يجوز. na wa ya sigi o singi note malamalu as a matured person, a Muslim, legal matured, kwesịrị mma ihe dị necessary حق مولانا جل وعلا, ihe dị necessary na ebe Chineke nọ, ihe dị necessary wama yastahilu, and ihe dị possible na ebe Chineke nọ, wama yajuz, and ife na-adịlọ possible na ebe Chineke nọ. Ịghọta, all compulsory ka ọ bụ. Ọ sị gị kullu, every matured. Ịghọta, ọ iwu ka ọ bụ. Ọ sị gị alwajibatu fi haqqillah. Ọ sị gị alwajibatu fi haqqillah ta'ala ishrun sifat. Ishrun sifata wahia. Ishrun sifata wahia, and they are. Wahia means they are. Ọ sị gị number 1. Al-wujud. Al-wujud, existence. That is number 1. So, for you knowing attributes of your God, number 1, attribute anything you can be your God, which is exist. So, number 1 is existence. So, Chineke, he equation exist, existence of God. There. Osigi, kedi henyi, that is, osigi in the, this I know, osigi, afi Allahi shakkun fatri samawati wal ard. Afi Allahi shakkun fatri samawati wal ard. Do you still have any doubt? Yes, it can with doubt that no Chineke may exist after you future samawati wal ard. Ye Chineke kete nime. Do you still have any doubt when Chineke may exist, can may exist? That's number 1. Osigi an yakulu. Osigi an yakunu lahu waladun walam takun lahu sa'iba. This one now is going direct to the Christians. Because Osigi an yakulu lahu waladun walam takunu lahu sa'iba. Ona say keki yasine Chineke mụrụ nwa. Yota, and don't know why. Kuma business repair this one. Ona ajuge ba sigi. Keki yasine Chineke mụrụ nwa, and don't know why. Normally, in Chama on the Christian yes na Chineke mụrụ nwa. And this na Jesus nwa Chineke. This na Jesus nwa para Chineke. And Chama no Christians be kwere ha. Yota, ona ajuge keki yasine Chineke mụrụ nwa, and don't know why. So this question here will be a great question for the Christians. So seriously, give up when you Christian na Chineke mụrụ nwa, that's just one para Chineke. Na bụ onye ozi Chineke, na bụ prophet of God. Take us in Moses dị nwa, and don't know why. What am I question very very well? This book na do the question. So which means Chineke amụrụ nwa. Ọ na-achọ ịkọ na Chineke amụrụ nwa. Because ọ bụ na Chineke mụrụ nwa, ị ga-afụ nwunye Chineke. But I'm na-ekwu. Yeah, so asizegi even stop yourself. Asizegi وخلق كل شيء. وخلق كل شيء. Or ya everything. Or Chineke everything. Everything on what Chineke. What to and everything on what Chineke carry. Asizegi وهو بكل شيء عليم. And don't match everything on what. Man everything with the knowledge of man everything on what. Man everything on ihe Chineke. So ihe anọghị mete Chineke amaghị ya. Ihe chọrọ ime Chineke amaghị ya. Ịghọta. So asizegi inna Allaha falikul habbi wan nawa. Ọ Chineke bụ onye na-eme seed, mkpụrụ osisi ọwụ osisi. Ọ Chineke bụ onye na-eme mkpụrụ osisi ọwụ osisi. Ọ Chineke bụ onye na-eme seed. For example, if you pick a seed, a beans now, tinye n'ala now, the beans will break and a ga-ewepụta isi wazie osisi. With ike Chineke credit nsị. Ịghọta. So asizegi
yukhrijul hayya minal mayyit wa mukhrijul mayyita minal hayy. Asị na Chineke bi na-atinye ndụ n'ọnwụ, and Chineke bi na-atinye ọnwụ n'ime ndụ. Ghọta nnekwu? Data emekelu ga-atinyebeghị ndụ, ịnọ n'ọnwụ, Chineke were ndụ tinye gị. Ịghọta? Ọ tinyezi ndụ n'ọnwụ. Ịghọta? Or in the day of resurrection, that time nọ n'ọnwụ, Chineke ga-atinye gị ndụ kulie. And Chineke na-atinye ọnwụ n'ime ndụ. Otu a we are life now. Mgbe Chineke wetere ọnwụ tinye n'ime ndụ anyị anwụọ. Ịkwa na ọnwụ Chineke ebe na-atinye ọnwụ n'ime ndụ, atinye ndụ n'ime ọnwụ. Ịghọta? Ọzie gị dhalikumullahu fa'anna. Otu a ka Chineke yidi. So number 2, al-qidam. Qala Allah Ta'ala. Al-qidam means, in Arabic language, al-qadam means the foot. That's off. Bufatanino. In Arabic language is very, very easy to mislead, to change Yemaluko. It's al-qadam now, in the foot. Because of that fatana, no, that cough. This is al-qidam, meaning a guzoife, that is existence. One question nebu. Muhun jedebe. Iha no iha, muhun jedebe, muhun bido. I'm question nebu. I have mean by that al-qidam. So I was going to take muhun bido and muhun jedebe. Ima na ibu madu now. Muhun bido, muhun jedebe. That time you didn't do. That time I'm looking. You have bido. And that time you are anguzi. Or you have your end. Yota. Ona gwazi netineka adhota. Netineka muhun bido. And muhun kusi. Yota nne very, very well. Azegi in the Quran. Qala Allah Ta'ala. Chineke kuruse. Huwa awwalu. He is the first. Wal ahir and the last. Wal batin and the highest. Greater. Above everything created. And wal batin and hidden. Uzorezo. Imam for Chineke. Anybody say na go Chineke. Asị ka ọ na-atụ. Ndị a n'iche ndị ekpere na-asị gị na abụ Chineke asị gị Chineke na-agwa m, who are you? Chineke na-agwa okwu ebe ka Chineke na-agwa okwu. Anybody say na Chineke na-agwa okwu ọ na-afụ Chineke is a lie. Ọ asị ka ọ na-atụ. Onweghị onye ga-afụ Chineke. Chineke sịrị na-azụrụ ezo. Ịma afụ Chineke. Anybody say na-afụ Chineke dara asị. Ndị a na-eji na vision and ya na-agacha. Ndị feda asị gị na Chineke na-agwa m okwu na nna ezute oziọma na Chineke na-agwa m okwu. All of them is lie. Cannot see God. Impossible. Iwata. So ọsịzie gị ọhụwa bi kulli shay'in alim, and don't marry everything. As utawan uzoro ezo, o marry everything them and don't near you. Everything normal ya. O malfancha. So number 3, al-qidam. Qala Allah Ta'ala. Al-qidam means nice. Ihe nwe nkwụsị. Everything ga-enwe nkwụsị ma Chineke nwe nkwụsị. Everything nwere mbido nwere nkwụsị. Ịghọta anya ka ndị banyere nkwa. Everything nwere mbido nwere nkwụsị. So Chineke nwe nkwụsị. Ya bụ enough al-qidam. Ya bụ enough al-baqa'u. Not al-qidam. Al-baqa'u. Chineke nwe nkwụsị. Azizegi kullu man alayha fan wa yabqa wajhu rabbika dhul jalali wal ikram. كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. Everything will perish. Everything will perish. Mana Chineke, the highest, the noble, or for the face of your Rob only. You will not see.
everything, both angel, both professor, human being, animal, tree, everything will perish except Europe. This is number 3. Arabs of God. Inshallah, we'll continue in wisdom time now, seriously. I'm going to the shop now. So, one of my sister sitting on didn't use Central Igbo. Now, everybody now not and so violent. So, Alhamdulillah, I'll try my best using that Central Igbo. Hopefully, I can understand. I'll try my best using that Central Igbo so that everybody will benefit. Inshallah, you have continued and I must continue like that, inshallah. So if you have any question, just give me the question in the comment section. Or Islam. Who wants to know question about Islam? Islam is the way of life. Everything you mean, even if step, even if you're wearing your clothes, Islam teaches you how to do it. Islam teaches you how to do it. Listen, Prophet Muhammad sallallahu alaihi wasallam his ummah. What's the enemy mistake regarding salah on a prayer? What's the enemy mistake? If you don't find knowledge, by the time you move, now you're joining those unbelievers in the hellfire. So everything, if no one in here, Islam will his own way of doing it. Islam is own way of doing it. As any maho to say me or you have knowledge, see phone in your hand. Phone is knowledge to everything. In China, when he got jump regarding Islam, inshallah, I'll answer your question. Everything. You need your daily work, your daily duty with Islam. Everything. So if you have any question, just drop it in the comment section. Or if you have access to DM me, so you mean DM, I'll check your message and answer your question, inshallah, or your comment section. I love what my sister said by what him that Soka language they use. Inshallah, I'm not using the central Igbo so that everybody understand. So, assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.